Abonye legacy denti mechon pampas. Asena mate igamotu. Achuba gi bomba tu bomba menwete higi. Asena mata waga jobu. Amala chukwu dedu na nyo. Aka chukwu di n'ifanyi neme. Ọkwa mmadụ na-echenu mmadụ ibe igwe. Mana bụ chukwu na-emeze. Ugochikela achakego. Ọgbọgwụ ọzije ji chụ aja. Ụbọchị chike onye. Oke n'ife ọ ga-abụ. Okwu ekwuru n'obi chukwu. Na mmanwela mana gị nwawele. Ude na-ede. Na mmanwela mana gị nwawele. Ude na-ede. Na mmanwela mana gị nwawele. Oche gwejago otu n'ọbụ ụmụ na-ekwu. Na mmanwela mana gị nwawele. Ude na-ede n'ụlọ. Na mmanwela mana gị nwawele. Egbe! Anyị nọ ka anyị nọ. Ịgba. Ude na-edelu n'ụgbọrịgba. Ude na-ede Arọbi n'egwu megwu eze nwanyị kwete ka na-eti. Nwa Chinyelu ga-abịago. Otu egwu ịchaka ụtụ n'ọbụ ụmụ na-ekwula ọnụ mgbo. Ịgba. Ebe mụ na-eti ịchaka na-eti egwu m. Ngozi Chukwu ka mụ jaga. Amala Chukwu na-edu n'umije. Aka Chukwu dị n'ife anyị na-eme. Ụbọchị chikele onye na-enu ụwa okele ife ọya bụ. Okwu ekwuru n'obi Chukwu. Na nwa wele amala ya nwa wele. Ife onye ya bụ ka ọ ya bụ. Na mmadụ apụghị ịgbachu ya nụ. Whoever God has blessed you. No man shall curse you. Nwata bụla kwobulilo. Mana ilo dị na gwa tetigbu nwata. Nwata bụrụ Igbo bila karịa ya lụnụ. A na-esidila onye nwere Igbo bụ ngọnụ. Ude na-ede. Ude na-ede na-edelu n'ụgbọrịgba. Okwu ekwuru n'obi Chukwu. Na nwawele mana gị nwawele. Okwu ekwuru ti ọfọ. Anya bụ okwu ka ekwusiri nwoyi. Abonye legacy denti mechon pampas. Asị na nwata erigamosu. Achuba gi bomba tu bomba menwete higi. Asị na nwata waga jobu. Amala Chukwu dedu na nyo. Aka Chukwu dị n'ifanyi neme. Ọkwa mmadụ na-echenu mmadụ ibe igwe. Mana bụ Chukwu na-emeze. Ugochikela achakego. Ọgbọgwụ ọzije ji chụ aja. Ụbọchị chikele onye. Oke n'ife ọ ga-abụ. Okwu ekwuru n'obi Chukwu. Na mmanwela mana gị nwawele. Ude na-ede. Na mmanwela mana gị nwawele. Ude na-ede. Na mmanwela mana gị nwawele. Otu egwu ịchaka ụtụ n'ọbụ ụmụ na-ekwu. Na mmanwela mana gị nwawele. Ude na-edelu n'ụlọ. Na mmanwela mana gị nwawele. Egbe! Anyị nọ ka anyị nọ. Ịgba. Ọ bịala egwu anyị ya egwu onwe ya nụ. Nwanne m ọ bụ ha ajọ ọgwụ. Oji ihe nwata wee nye aka n'unu. Ụbọchị amala Chukwu achọba nwata. Ịgba. Ịchaka.
maka na ebube ego na-eche na agụjenu ọchụ nwa ọkụkọ nwa adanụ ije nwa ọkụkọ bụ ọsọnụ gwedike n'ọgụnọ ụbọchị ọ ga-achọba nwa dike achọba okwe kwuru n'obi Chukwu anwa wela mala ye nwa wele ije achọba gị ma enwetala gị asị na nwata gwọ gajọ ọgwụ asị na nwata eriga mosu ije ọ bụ na nwata kpakara ibe ya na nkụ asị na o jere kpa na ajọ ọfịanụ nwata kpakarịa aja ego asị na nwata gwọga ajọ ọgwụ nlizienu nri ọnụ ụnụ asị na ọ bụ ọgwụ ka m gwọlọnụ ngolozi efe iri na alụ asị na m enweghị ibubo afụzie m ebe na-eli ego nụ asị na m nwere ibubo afụzie m ebe nna chọchi n'ezi obi eje ma gbọwaba n'ụwa emele m ụwa gị n'ihe anya n'ụwa m egogonu ịchaka otu nwa chinyere ugo n'ọnwa ọgwegwu ụmụ ka mụ ji kalịsizi ije egwu ebe egwe kala aka m nnameze nwanyị akwetezi m egwu a egwu abegwu ọnataru chi n'ụwa bụrụkwa na ajọ ọgwụ nwata anya na chi ya dị na mmanụ n'ifi kapụlụ ime ya chacha. You cannot kill a prince that has a king in him. Munachimo sagano ebube ji mu nedumu munachimu saganije nwanya na chi ya dị na mmanụ oyi oweli vegeme ya nu ọgba munachimu so wee bi ụwa m magugwu na mekene gị okechi mu magugwu mighty war ọ bụ na ime m ọfụma aya si na igwọrọ ọgwụ ọ bụ na afa chụọ gị ike gwu onu aya si na iliga mosunu maka gịnị na afa emeghị ife niile famili mana onweli nke metụtali ọgbanya meli ji bụrụ onye ọgwụ injinia flechigayi onye ọmanụ aka na-akụ bit ọfụmanụ injinia flechigayi na-enwe akụnụ ichagodu na-ekene yire ichaga nwenye otu nọ n'egwunu na nke injinia flechigayi ude na-edele nwere gba ebe mụ na-eti gba na-eti egwu m amala Chukwu na-edu m ngozi Chukwu ka mụ ji aganụ aka Chukwu dị n'ive na-eme ije ogwe kwuru n'obi Chukwu na nwawela mala ke nwawele okwu ekwuru ti ọfọ n'anya bụ okwu kwụsịrị n'oyi agbanye legasidenti mejọ mpampas asị na nwata eriga nwozu achụba gị bọmba tu bọmba ma enwetaghị gị asị na nwata agbagaja ọgwụ amara Chukwu na-edu n'anyị aka Chukwu dị n'ife anyị na-eme ọkwa mmadụ na-echi nụ mmadụ ibe ya igwe mana ọ bụ Chukwu na-emeze ugochikela achakego ọnwekwu ọzije ji chụọ aja ụbọchị chikele onye oke n'ife ọ ga-abụ okwu ekwuru n'obi Chukwu na gbanwela mana ke gbanwele ude na-ede agbanwela mana ke gbanwele ude na-ede agbanwela mana ke gbanwele otu egwu ịchagụ
ụtụ n'ọbụ mụ na-ekwu agbanwela amala gị gbanwele ude na-edelu unu agbanwela amala gị gbanwele ije egbe anyị nọ ka anyị nọ ịgba amebula egwu ụmụ n'ebe nu anjesute na oke nwa chifuche na okeke oke nwa dọm n'uwisi odogwu oge imere mụ n'ụwa nye ka m ji kpọgo obele chukwu Jizọs ifụla anya oke nwa dọm n'uwisi mmanwụ ya bụ managing CEO Dom Lewis International na Nkara Ghana ikolobịa na-eri ego Igbo n'oge ego na mekene ekeke n'ọnụ ichekutu na-ekene yi oke nwa Dom Lewis odogwu a oke nwa na Nkara Ghana obele chukwu na mekene gị o Jizọs ifụla anya n'egwu a oke nwa Dom Lewis obele chukwu iche chaka amebula egwu ụmụ n'ebe odogwu Chi Solomon na-agbasi odogwu obele chukwu na n'ụtụ eze ya ndị ụtụ niile obele chukwu na mekene gị Chi Solomon na-agbasi obele chukwu na n'ụtụ mba dike otegwe ji nye na Kongo Kinshasa afọ gara anya n'isi ego ọdọbarụ na adọbawa n'ụtụ ogwefia kụzi na nwata ije ya bụ managing CEO Bisolo C Motors na Kongo Kinshasa obele chukwu na n'ụtụ bịa kene bịalio na mụ na-akpọ gị n'egwu ịchakutu na-ekene yi n'uru ọdọbarụ na adọbawa n'ọfụtụ mmanwụ obele chukwu na n'ụtụ banye n'uo beze ya ndị ụtụ niile nụ Chi Solomon na-agbasi nnekwu mmanwụ a oju na-eme ọgọdọ oji moto eme ọgọdọ dododo melenumo ka nsoro ibe m n'ụrịbazienu obele chukwu na mekene gị Chief Chidan na Sonyenu Chidonu nwafeze odogwu nwafeze na Angola ichaka oji fesa ofute mogo banyinu Chidonu nwafeze odogwu ogwefi nwafeze ogwefi n'ichakude kene yinu Chidonu nwafeze onye ọma onye nwere gị na onwere ife amebula egwu ekenebe nnu Chifike Nnokonkwọ oyili nna ya ebube dike na mekene gị Oji White Cement na POP Emogo na Lagos State Chifike Nnokonkwọ ezi nwetala ndị bịa kene oyili nna ya na mekene yi ebube dike one of two onye nweghị n'onwe libe ebube dike mmanwụ ụbọchị chike n'onye okwu ekwuru n'obi chukwu ude na-ede otegwu ịchakutu n'ọbụ ụmụ na-egwu ude na-edelu
nọ ka anyị nọ ịgba mebụla egwu mụchọbodogwulu onye dịka mụ ji eje n'uwe Chief Okeke Chukwudochukwu Ikenga kekpuchi ọnwa Ikenga kekpuchi ọnwa akekpuchi ọnwa na n'otu Ikenga nwanne m onye nwere eyi n'onwere ive ya bụ managing CEO C-Money Global na Lagos State. Ikenga kekpuchi ọnwa odogwu ogi mele mụ nwa bichaka ọgbanye ka mụ je kene yi n'egwu Ikenga kekpuchi ọnwa icho na mebụla egwu ekene ebe n'odogwu Chifoluchukwu Obi nwa mụsiala agba egbe na London oyi ofu nwa ndị olu ji dị ebubenu nwa mụsiala agba egbe na mekene yinu ya bụ managing CEO Capitol Home Unlimited odogwu na London odogwu nwa mụsi agba egbe dịchaka ute ekene yi ije amebụrụ egwu ekene benu Izubestokoli edozi aka na-eme mụ n'ọkwụlụ edozi na mekene gị aka na-eme mụ n'ọkwụlụ edozi amekene yi ya bụ CEO edozi construction na n'otu niile mana Lagos State ka obi si ebi wee na-ajụ aka ya edozi construction injinia edozi ịchakụ dị ekene yinu onye nwe yi n'ụwa wee live mebụla egwu ekene ebe Tochukwu Onwuka tolototo na mekene yinu Tochukwu Onwuka bịa kene tolototo onye nwe yi n'onwere ife ya bụ managing CEO Second Home Hotel ụtụ ya bụ managing CEO ọzọkwa Mr. T Pump and Machinery na Abuja odogwu solototo na onye nwe gị n'onwere mmanwụ na mebụrụ egwu ụmụ kenebe onye bụ Chimetu Ụtọnụ Chinemeze ọkwa chi gị n'ọbụ nya melugeze Chinemeze odogwu na mekene gị Chinemeze bụ odogwu ọkwa mmadụ na-echi mmadụ ibe ya igwe mana ọ bụ Chukwu na-emeze Chinemeze ọkwa chi gị melugeze ya bụ CEO Batinikins na Lagos State ọkwa na Lagos State ka odogwu na-achụ aka ya o ji clearing na forward na-eme ọkụ na Lagos State onye ọma na ekele mebụla egwu ekene benu Chief Ọnọchie Umeọzọ dala egbeje jọgụ na Hong Kong egbeje jọgụ onye nweghị n'onwere ife egbeje jọgụ onye jụghị na ọjụrụ ife dala egbeje jọgụ ịchakụ dị ekene yi egbe
kenebe Ugochukwu Okechukwu Akajugo one of foot Akajugo na mekene Akajugo Mayo nwanne m Akajugo dogun Akajugo na mekene ya bụ managing CEO Ugo On Enterprises na Lagos State ọkwa na Lagos State Kodogu nọ na-achụ aka ya Akajugo one of foot na mekene ịwa onye ka na nso onye nwa mụrụ na mma n'otu kingdom nwa mụrụ na mma Odogwu na mekene yi the number one citizen one of Angola Odogwu nwa mụrụ na mma onye nweghị n'onwere Odogwu ya mekene yi Odogwu nwa mụrụ na mma n'otu kingdom amebula egwu ekenebe Austin Ike Odogwu oji waya zaka buze mọgọ na Alaba Austin Mike na mekene yi Ike mwa Odogwu je Lagos State kwechiri oji waya zaka buze mọgọ na Alaba International Lagos State oji solar panel emekwu ọgọ na Lagos State Ike mwa Odogwu na mkelere ije kedu maka ụzọ na Nwokolo mmiri enwilo nwa n'ọfụtụ mmiri enwilo na mekene yi mmiri enwilo nke izizi na n'otu Mbadike ụzọ na Nwokolo mmiri enwilo n'iso na mmanwụ ya bụ CEO The Blessed Child International Odogwu na nkenere kedu maka Chebube Mudọgụ egwu a na-agba anyanwụ na n'otu nke izizi na Agricos egwu a na-agba anyanwụ na mekene yi multiple favor onye nweghị n'onwelive multiple favor onye jụrụ ine n'ụwa jụlive multiple ije ekenele m Tochukwu ba nwachi ya na-agba lọgụ na South nwachi ya na-agba lọgụ oji gold and silver eme ọgọ oji gold and silver eme ọgọ na South Africa nwachi ya na-agba lọgụ na South Africa kenele m Obinna Ụba Odogwu na kenele ụnụ ije amebula egwu ekenebenu Chinedu onye Tubube obere nwa na-ayọ eze ọ na-akọnsida nwa na-ayọ eze kwetezienu ka mgbolu gefi obere nwa na-ayọ eze ọ na-akọnsida Chinedu onye Tubube ya bụ CEO Sito Supermarket na Lagos State Odogwu na mebuli gbachọba Odogwu Chidi Aneme Chidon guy, a very big guy. Chidon guy, you na mekene a very big guy. Chidon guy, Chidi Aneme Oji laptop e mogo na Lagos State kijele bili ebe foki na chwakai onye ọma Chidon guy Ichakute keneyi onye ọma kedu maka Chimeziele Chukwu akụdị na nwa nọfụtụ akụdị na nwa nwanne m
Chimezie na-Echukwu ya bụ managing CEO Memesi Global oji moto base mogo na ala dịkpọ akụ dị na nwa onye Chimeleze bụrụgonu ugo Chimeleze bụrụgonu Chimezie na-Echukwu Memesi na mekene yi akụ dị na nwa Ijakudekene yekene Memesi Global dogwu ọkwa na Lagos steeti ka ị na-achọ aka gị nụ dogwu na mekene gị ude ude n'ude na-ede ude ude n'ude na-ede ude n'ude na-edelu ụmụ mgbịrịgba ude ude n'ude ude n'ude na-ede ude ude n'ude ude n'ude na-edelu n'uwe ude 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 n'ude na-ede ude n'ude na-ede ude n'ude na-ede n'ụlọ mgbịrịgba okwe kwuru n'obi Chukwu okwe kwuru ti ọfọ agbanyela accident mejọ mpampas ajụba gị bọmba tu bọmba ma enwetaghị gị ọkwa mmadụ na-eche n'ụmadụ ibe ya igwe mana bụ Chukwu na-emeze ugochikela achakego ọnwekwu ozi jeji chụ aja ụbọchị chikere onye oke n'ife ọ ga-abụ okwu ekwuru n'obi Chukwu na gbanwela mala gị gbanwele ude n'ude na-ede na gbanwela mala gị gbanwele ude n'ude na-ede na gbanwela mala gị gbanwele otu egbejago otu n'ọbụ ụmụ na-egwu na gbanwela mala gị gbanwele ude n'ude na-edelu unu na gbanwela mala gị gbanwele ije na gbanwela mala gị gbanwele egbe Anyị nọ ka anyị nọ.